asem ko nsi na anya ekwe anọrọ ebe anyị kwesịrị ịnọ maka na atụgharịrị m uche na Naịjirịa wee chọpụta na onwere ibe Peter Obi vụrụ wee kwesị na ndị Igbo bụ light of the nation na Anambra, mostly Anambra, maka na ịbịa na Naịjirịa na ndị Igbo bụ nation builder. Ndị Igbo wetara Nigeria freedom. Onye gbara mbọ ya taa afụfụ a bụ Nnamdi Azikiwe. O wetasi ya lose an election maka na asịrị majority carries vote. Lose an election, election tupu Abubakar Tafawa Balewa bụrụ prime minister. Wee chịwa. Kama na ndị Igbo tụgharịrị uche, ndị Nigeria tụgharịrị uche. Chọpụta na Zik ataka afụ wee weta freedom. Na ya ewezi maka na emele election. Abubakar wee win. Zik ka emebu Senate president. Ewe napụta ya na ya were nye nwa avọ Orizu na Otolo. Nwa avọ Orizu bụ onye Anambra. Wee mezie Zik president. Zik wee bụrụ Nigerian first president. Ivugi ya wezi ya bụ na Nigerian first president bụ Nnamdi Azikiwe onye Anambra. Nigerian first Senate president bụ nwa avọ Orizu onye Anambra. Nigerian first millionaire bụ onye Igbo onye Anambra bụ Saluwi Odimegwu Ojukwu. Nigerian first adjutant general in the army bụ onye Anambra, Emeka Odimegwu Ojukwu. Ivugi ya Nigerian first Olympic gold medalist bụ onye Anambra bụrụ Emmanuel Ive Ajuna. Agbakọsịa ife niile a, Nigerian first PhD holder bụ onye Anambra Okongwu. Nigerian first mathematician bụ onye Anambra. Eme agwari weta kọmputa bụ onye Anambra. Ebe ọ bụ na Anambra na-eme ibe niile ọkọkwa n'izu na ngụwa agụwa chi eji ibe Anambra melụ Nigeria, mana eluzie na ọchịchị edebe ndị Igbo n'akụkụ, enye onye Hausa, enye Yoruba, na nke Goodluck na bụrụ onye Igbo. Goodluck bụ onye Ijaw maka na ọ si ọ bụ nwanne ndị Igbo avavia ụva. Na-ajụzi ọchịchị nke anyị nọ nke a kedu ibe anyị akpụ ya? Anyị na-aga n'iru ka anyị na-aga n'azụ? Ọ bụ na ibe ga-adị mma na Naịjirịa, si wele ọchịchị ka enye onye Igbo ka ọ chịa Naịjirịa, ka o dozie Naịjirịa, ka Naịjirịa nwewe aṅụrị. Maka na ibe anyị na-eme ibe amara m ibe ọ bụ. Akpa rice bụ 25,000 naira. Oke petrol nke anyị nwere na ana anyị Chukwu nyere anyị bụ 145 naira. Maka gịnị? Ọchịchị na-atọ ụtọ. Ọchịchị na-atọ ụtọ. Mana onye chịta mma ọtọ ụtọ. Onye na-achịtara mma o mesi ọta afụfụ. Maka na ọ bụgodị so ikpu ya ajọ ava nọ ive ka ọ bụ. Ya uche nke ọ bụrụ na atụ na-etu onye a na-achị ugbo ebe ọ chịdịbogoro, asịghị gị tụnyere na ọ dị emeta ọfụma. Ọ dị eme ọfụma. Ọ na ọ maghị eme ka ọ bụ na o nweghị nkwado ndị ya na n'uche nke. Ọ bụrụ nkwado na ọ na-erikodo so ya, ọ na-azọkọrọ iwe ine so ya. Mana anyị kwuru na demokrasi Igbo ọchịchị onye kwuo uche ya. Mana nyanwa na onwe ya were na ọ bụ okwu si obi ya, nke gosiri na ọ bụrụzi demokrasi na ọ bụ autokrasi. Ma ilo ndị mere autokrasi na gọọmenti beve like Idi Amin Uganda, Lote nọ n'exile nwụọ. Lote Mobutu Sese Seko Shiloshi autokrasi na Congo, Lote nọ n'exile nwụọ. Ilozogo Samuel Do nke Liberia gburu William Tubman maka pawa. Emesiri gbuo onye n'ogbu mana na mma. Ife na ka Liberia nwoke na-achị nwụrụ ọbụzi nwaanyị na-achị tata.
ya bụ ha masị ụzụ na mara akpọ ogene ya na egbe anya n'ọdụ. Ọ dị mma dịka i kwuru isi ọ bụrụ na achọ ka emeta ka ihe dị mma si were ọchịchị nye onye Igbo n'aka, mana mgbe ụfọdụ ọ na-abụ ruo n'inye ndị Igbo ịpụta adị ọgụ na-apụta. N'uche nke gị chere na ọ bụrụ na asị ndị Igbo n'oru enu n'omume na anyị ga-enwe ike ijikọta ọnụ weta onye apịrị aka ga-emetara anyị ọfụma? Ife mere ebili ọnwụ na-apụta na oluo na mgbe ọchịchị ahụ ndị Igbo ya saa onwebe. Ịmara na eze na maka agbaghị abụrụ ya nọ na ngwa ya agwa. Ọ bụ na ndị Igbo ya ejikọta obi ọnụ kwụrụ ovu ya n'azụ, onwere traịbụ dị na Naịjirịa ra ka ndị Igbo. Mana ihe mere Igbo mere agbọ, ihe mere agbọ bụ mgbasa. Ị na-ekwu na agbọ niile dị na Lagos mee mitin zukọta si na ya ebizi n'okoko, o nwere onye etinye ọkpa n'ime. Mana amụ agbọ osi nke a nke ọzọ si nke a abụzi ewere ibe kwugbu onye. Ndị Igbo enwere nkwado na nwannebe, anyị na-akwado ekiri ego kpatara na-emebe elekshọn ajụọ kedu ego one ndị pati nke a na-enye ka eweta ọlụva vootu. Ị mara na ugwu ike ị na-ele. Ọ dị maka ka anyị gbadatu ihe ibi kwuru ihe gbasara Anambra. Ụfọdụ ntụnye aka ọchịchị megoro anyị bịara nene na Anambra, mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ ekwuo ọ dịkwana nkwa eziokwu na ego eji azọ ọchịchị bụ gọvanọ Anambra hatawara ka ego eji azọ prezidenti. Ọ bụ ịmafu ihe oke ka iwefu ego oke ka ọ bụ ihe na uche kedu ihe a ga-eme etu a ga-esi mee ya? Bụ ihe kpatara ya bụ na ekwe erike na Anambra, o nwere onye kwere na ibi ya ke ha. Anambra steeti bụ ndị na-agba mbọ, ife na-eme nkakwu isi dị ya n'ọkpụkpụ ya na-emete nwa Anambra steeti. Ife ava ji wee nwee oke ụbụrụ nwee oke sensi idozi Naijiria ka va jikwa aghasa onwebe. Onye nwanne ya gara n'iru osi n'azụ kwatu onye riri mbọ ọkpa. Ọ dị mma anyị na-achịta azụ ihe gbasara ọchịchị Naijiria. Ọ bụrụ dịka na-asị ka enye ya ndị Igbo, o nwere ike ịgụrụ anyị ihe dịka mmadụ ịtọ n'uche nke gị, uche onye adịghị njọ, ọ ga-abụ asị ka enenwe anyị asị ngwa ka esigoro n'ime mmadụ ịtọ ahụ. Ndị Igbo nwere mmadụ na m ekwugo, o nwere onye ọ na-adị agụ, o nwere onye etiri gbawo ndụ dị emeri n'arụ. Mana ndị Igbo tụgharịa uche. Ọkwa na enwebeghị onye ị ga-asị ka o nwere onye m ga-alụ aka si na onye a. Uchi na nwata uchi n'iru na ya. Ọ dị na nwata ekwe efe ọnụ oji efe eme ọgọ. Incumbent traditional prime minister, His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor, His Excellency